mmụọ na-ebu ụzọ ebi n'ụlọ tupu mmadụ ebie n'ụlọ. Ọtụtụ ndị mmadụ ya ma aghọta ya bụ okwu a. Ụlọ ọbụla alụchalụ kụchie ya kwụkwasa ya gbamgbam n'elu, mmụọ na-ebu ụzọ ebi n'ụlọ tupu mmadụ ebie n'ụlọ ohu. Ụmụnne m ndị Igbo, ndewonu. Anyị abatago na agba nke ịtọ n'ife nkọwarụ maka agba nke izizi, ife gbasara ọ bụrụ na ị gaa ana ife ị kwesịrị imegasịnụ. Mana n'ụbọchị nke taa anyị ga-eneba anya ife ị ga-emegasị tupu ibido ịrụ ụlọ na ana igoro ego. Nke mbụ bụ na o nwere ife ndị be anyị na-akpọ ehu eji eme foundation. Ọ bụrụ na ikpebigo ka ị rụọ ebe obibi n'ụlọ ahụ, ehu eji eme foundation na-adị mkpa nke ukwuu. Egwuchaa foundation ụlọ ohu, a na-eweta ya bụ ehu, buo ya bụ ehu n'ime foundation ahụ, wee kpee ire ọma. Ire ọma ka a na-ekpe ya bụ ife, wee yọọ mmụọ nwe ana, wee rịọ ọra mmụọ gị na ha ji wee bịa ụwa, wee yọọ mmụọ gị na ha chi ji wee bịa ụwa, wee yọọ ndị mbụ n'obibe nna gị, wee yọọ ndị mbụ n'obi igolo ana ahụ ka ha tinye aka ka ịrụọ ụlọ rụchaa ya na-enweghị nsogbu ọbụla, ka ego iji alụ ụlọ ohu ghara agbaniri ahụ gị, ka ọ ghara ịbụcha ịlụcha ụlọ ọnwụ ike ada anabụ ife na ị ga-adị ndụ bie n'ụlọ bika ya, mụọ nwa, nwụchaa nwa, ụmụ gị ebie n'ụlọ bichaa nwụcha generation gị niile. Iru ọma ka a na-ekpedo ya bụ ife, akọdorocha ya bụ ife, eme gịnị? Egbue ya bụ ehu, kwasa ọbara ya na ya nụ tupu amalite iru ụlọ. Mana ọ bụrụ na ị chọrọ iru ụlọ, ọ na-aka mma nke ukwuu ị na-ekpe ire ọma ahụ ikpedoruo ya. Ọ bụ na ụlọ a na-ikwue, ọ bụ na ụlọ elu ikwue, maka na ọtụtụ na ha chi ha kwere nkwa n'ụlọ elu ka ha ga-arụ, ọtụtụ bụ ụlọ ana. Ọnya bụ ime ya bụ ife n'ọfụ bido iru ụlọ, ị gaghị ama ka iji wee rụchaa ụlọ ohu. Ọ bụzi every year one block, every year one block. Ọzọ ije asị gị na ndị amosu na-achụ gị, ajụ asị gị na ndị ịka na-achụ gị, a na-agwa gị different kind of things. Ị mara nọọ as a result of na igudoru maọbụ na imedoro ife ị kwesịrị imedo na ana tupu i wee rụwa ụlọ ohu. Ụlọ ọbụla alụchalụ kụchie mana ụlọ ohu bụ arụsị, ọ na ịmarọ mmụọ na-ebu ụzọ ebi n'ụlọ tupu mmadụ ebie n'ụlọ. Ọtụtụ ndị mmadụ ya ma aghọta ya bụ okwu a. Ụlọ ọbụla alụchalụ kụchie ya kwụkwasa ya gbamgbam n'elu, mmụọ na-ebu ụzọ ebi n'ụlọ tupu mmadụ ebie n'ụlọ ohu. Ọ bụghị ụlọ niile ka a na-akụtu akụtu without gị wee medohu ife dị n'ụlọ tupu ị kụọ ya, dịka ụlọ nna gị fa maọbụ nnukwu nna gị fa arụrụ arụ rụchaa, ịchọ ka ị nọvetie ya, ịchọ ka ị kụrie ya ka ị rụọ ọzọ. O nwere ife kwesịrị a ga-eme n'ụlọ ohu. Iji wee maatụ, ị gaa na ụlọ ohu, n'ime ụlọ ohu ịkpọkuo ọra mmụọ, kpọkwue ndị mbụ, kpọkwue ndị egede, kpọkwue nna gị ha nọrọ mmụọ. Ọ bụrụ na nna gị nọ ya, ọ nna gị ka ọ dịrị ime ya bụ ife n'ọfụ, na ọ bụrụ na ọ rụtaghị ụlọ nke aka ya, ọ bụrụ na nke nna ya lụrụ, wee yọọ mmụọ niile nyere aka ka arụ ụlọ ohu na mmụọ bi na ngwuru ahụ ka ọ nyere aka. Ọ bụrụ na ị chọrọ ịnọveti ya, bụrụ na ị chọrọ ikuri ya, so that ka ihe ị na-eme nwee ike ịga, ka ị ghara inwe ife mgbu, ka ị ghara inwe injuri maka ya bụ ife. Ama na ọtụtụ n'ime anyị ama aghọta ya bụ okwu a, maka na okwu a siri ike. So ngwa ngwa ime ya bụ ife n'ọfụ, mechaa bido ya bụ ife, ị ga-afụ ka ife si agara gị. Onye ka m gwa gị na-ajụ ndị okenye ụfọdụ ajụjụ, maka na ndị be anyị sị na onye ajụjụ adịghị efu ụzọ. Nọọ ebe onye madowere ka amamife onye ọzọ na-ebido. Ụmụnne ndị Igbo ka ọ be nnọọ, biko ọ bụrụ na nkụzi a na ọ gbagwoju gị anya, biko kaba arụ dere ya n'ozi edemede
kaba alụ tụsara m ozi a ka ụmụnna anyị sonye ma mụta. Echefu na ịga na my YouTube page ka ị were anya gị gbara onwe gị ife nkiri. Aka mbụ onye nke gị bụ Maazi-UC. Ụmụnne m ndị Igbo, ndewonu.